Ịma nwoke na mụtara nkịrịnka ọhụrụ. Ehe, ọ na-achọzi ịghọ mma Adanna ebe ọ nọ mụta nsebe ebeghị ebe nta mụta gbara akpara abịa chetakwuru chetami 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 ekwenitami ekwenitami Enyole dị ihe mmadụ mere gị olota ga-esi nyere gị aka papa lolu nakwa atụ ọrụ. Anyị ga-ahụ isi ihe n'ụlọ na ebe ọ mụtaziri ịbịa inye ego ka m bibezie ndụ ya, ka o bibe ndụ m. Anyị lelekene anyị mụrụ onye ike ji agwụ. Hey, ewo, ihe na na-eme ọ dịkwa n'izu. Mgbịrịgba akọla ama agbala Chika Junior ka na-esi ọnwụ. Hey, Imere koja, bụ ihe nwoke na-eme agba ụha aka. Imere koja, mmadụ nna ya Olota ga-esi imere koja. Dị na ama ihe na ọ na-emedikwa gị. Akwa ịhụrụ taa, isi na emeghere m gị shop ebe ị na-eghe akara. Igote egote gị ta ata, igote egote gị ta ata. Emidon gara school gị kee ngwugwu akara 3000 nye ya aga n'ụlọ akwụkwọ. Ọ dị ka imekatara ego ụgbanye gị bịa na-emere m TikTok. Akwa ịhụrụ online, mụ na gị ga-akụ ego online ngwa. Gị nwa nwoke, ọ maka iji echa ihe ị na-emekwa onye. Asị m gị ngwa, asị m gị ngwa. Ihu gị bịa na-eme TikTok, ibe gị nọ n'ahịa na-agba mbọ. Ugboro ole ka Ihe mere ọ na-adị. Ugboro ole ka m na-eme TikTok? Ihu mere ọ na-adị. Ugboro ole ka m na-eme TikTok? Ị na-egwu? TikTok na ị na-emekwa oshi ha ọkwa ka m na-eme wee obi na-atọwa gị nnọrọ jebe ahịa ego akara ka gị chikọ. TikTok m na-eme TikTok dị. Highest 14 times a week. Ọ dị much? Ọ dị much? How many days makes a week? Ama m. Ọkwa 7 days, so otu ụbọchị gị mee ugboro na-abụ aha. Jee nọrọ ala, jee yipụ m akwa, jee yipụ m akwa m o. Achọkwa m ọgụ na mgbanwe. Jee yipụ m akwa m. Achọkwa m ọgụ na mgbanwe. Nke onye ka Jee iyi? yipụ m akwa m. Nke onye ka iyi? Ka hapụ akwa ka m ghara ịdọka maka nke m. Nke onye ka iyi? Nke onye ka iyi? Jee yipụrụ m akwa m. Nke onye ka iyi? Jee yipụrụ m akwa m. Iyi nke onye? Ozu. Amaghị m, ama m mgbe aka gị ji eru ebe ha ngiri efe m. Amaghị m mgbe iji enwe the moral, the enthusiasm, Ọkwa short man ka ewu. the nomenclature, Ọkwa short man ka the ewu. apparatus. Kwadoro na ihe. Ego ebe akwa m dị. Weligoro aka gị elu, welie ya elu, weli dị n'aka nchichi aka gị n'elu ma m welie nke. Nwunye eze gị na-echi. Ezi ure. Gaa yipụrụ m akwa m o. Achọkwaghị m ogologo akụkọ. Meti akwa nke ọgụ kpa uwe nna ya bịa sị m akọ gị ihe. Gakwa yipụrụ m. Tie m ihe, lele m, gbuo, gbuo m, gbuo m ili. M tie gị ihe. Tie m ihe, gbuo m ili. Ka anyị meti ekwesị ka ihere mee gị n'ụwa, ka ihere mee. Ma gị ma ndị otu gị oge. Aka onye ka ihere mee gị. Ịdụ ọnụ ike ọzọ ndụ ndụ. Ọ na-aka nwunye gị nke na-adị. M na-eme TikTok, mee nkwu onwe gị na TikTok.